Aka m bụ Chisom Ugo Starlord, ọkpụnye nkịta n'uru ala. Aka m bụ Chisom Ugo Starlord, ọkpụnye nkịta n'uru ala. Ọ bụrụ na ị bụ nwaanyị, ị nwee any business with ọfọ, except na ị na-anụkwa dibịa. Nwaanyị na-anụ dibịa, a na-anụ ya ọfọ o ji anụ dibịa, mana nwaanyị a na-enwe ọfọ ikenga ka o ji enwe ọfọ agwụ. Ihe a na-anụ ya bụ ọfọ o ji anụ ọnụ, ọfọ o ji anụ dibịa. Nwaanyị anakwana eke ọfọ n'ala Igbo. Nwaanyị a na-eke ọfọ. Nwaanyị ahụkwe na ọfọ a na-ebupụta ọfọ ebe nwoke bupụtara ọfọ. Nwaanyị nwere ọfọ na-abụ nke ọ na-ede ọfọ ya na-adịbe mgbe ọ chọrọ iji ya were rụọ ọrụ ka ọ na-ebupụta ọfọ a. Onye nne na nna ya nọ ndụ enwe biznes ịka nzu n'ala. Ọgwụkwa nna ichie ọzọ, ị nwee ndị biznes ịka nzu karịa anọ. Ikegodo aka karịa anọ, mara na ọ ga-abụ asatọ, akakwara teghete, akakwara asaa ma ọ bụ na ichie ọzọ. Na-arụrụ nwaanyị agwụ. Nwaanyị a na-arụrụ agwụ nwaanyị na-eme dibịa. Ihe mere kpatara ya bụ na nwaanyị nkịtị, ordinary women, average women n'oge mbụ a na-arụ ọrụ aka. Eji ọrụ aka mara nwaanyị n'oge mbụ, ụmụ nwoke ka eji ọrụ aka mara. Ọ ya kpatara na ọsụsọ nwoke ihe a na-arụrụ agwụ mgbe ahụ. Uwe emeghego anya ugbu a. Nwaanyị a na-aga ọgụ. O nweghị ndị biznes wuto nwaanyị inwe ikenga oge ahụ. Alụwa ọgụ sị nwaanyị bịa soro lụwa ọgụ. Nwaanyị enweghị ndị biznes with ikenga because nwaanyị a na-alụ ọgụ, nwaanyị a na-aga ọgụ. Ị na-aghọta? Ọ bụkwanụ nwaanyị onye isi ezinụlọ, ọ nwoke ebe onye isi ezinụlọ. Ọ ihe kpatara nwaanyị a na-enwe ikenga. Ka ọzọ dị ka ibe ya bụ onye nne na nna ya nọ ndụ enweghị ndị biznes iti akị n'ala. Ọ bụrụ na nne gị na nna gị nọ ndụ, ị gaghị enwe anwa tie akị n'ala. Iti akị n'ala na ọ dị ka ịma nne gị na nna gị agụ ọnwụ. Ịma ha agụ ọnwụ owu, you wish her death. You are wishing your parents death ma ọ bụ na itiwe akị n'ala. Onye Igbo anaghị eri nri n'ala. Ọ bụrụ na ị chọọ iri nri dịka onye Igbo, buru ya dọba n'elu oche ma ọ n'elu ofu ihe. Edọkwana n'ala nkịtị. Ịdọba ya n'ala nkịtị mana gị na ndị mmụọ na-ada ụdọ nri. Ị na-aghọta? Ihe a bụ ihe onye Igbo kwesịrị ịma. Ihe onye Igbo kwesịrị ịma. Isi nri abalị ọ bụrụ ihe eji mara ndị Igbo. Ọ bụrụ ihe eji mara ndị Igbo. Ọ kasị njọ isi ihe n'ikwe n'abalị. Onye Igbo a na-esi ihe n'ikwe n'abalị. Ị na-aghọta? So ihe ndị ahụ nkwenye na omenala ndị Igbo, ndị onye Igbo ọna kwesịrị ịma. Onye Igbo ọna kwesịrị ịma. Nwaanyị a na-ata anụ egbe. Nwaanyị a na-ata akwa ọkụkọ. Ihe kpatara nwaanyị ji ga na-ata akwa ọkụkọ mgbe mbụ bụ akwa bụ nwaanyị na-eyi akwa. Mmadụ a na-eri nwa nwaanyị ibe ya. O kwesịghị nwaanyị ka nwaanyị rie nwa nwaanyị ibe ya. Akwa bụ nwa ọkụkọ kwesịrị ihe ọkụkọ kwesịrị ịpụta ụwa. Nwaanyị rie ya, ọnụ ọ dị ka nwaanyị iri ihe nwa nwaanyị ibe ya. Ọnụ ọ dị ka ogbu nwa achọ nwa. Nwaanyị eri akwa na ọ dị ka ogbu nwa achọ nwa. Ọ ya kpatara ndị mbụ ji ga na-ekwe ka nye nwaanyị akwa. Ị na-aghọta? Egbe ewukwa na anụ na-eri nwa anụ ibe ya. Ọ ya kpatara nwaanyị a na-eri anụ egbe. Egbe ewe anụ na-ezu ori. Ọ nwoke na-eri anụ egbe. Ndị mbụ ji si na a ga-ejide anụ egbe n'aka wee jụọ nwaanyị ma ọ na-eri, maka na nwaanyị a na-eri anụ egbe. Ị na-aghọta? Ya bụ ihe ndị ahụ ihe onye ọrụ na-eme omenala kwesịrị ịma ka m na-achịkọta. Ọ bụrụ na iwe onye omenala, nne na nna ahụ nọ ndụ, ị nweghị ndị biznes ịka nzu n'ala. Maka nwaanyị a na-akakwu nzu n'ala. Gị na-akakwa n'aka, ị ga-aka karịa anọ ma ọ bụrụ na ichi ọzọ. Onye chiri ọzọ na-aka teghete. Gị nwerekwa ndị ibe chọọ ịka nzu na akwa ọra gị n'ihu arụsị gị. Ị nwere ike ka ya arụsị n'ụlọ ị nwere ebe anyị kasịara ha nzu n'ofu n'ofu. Mana ị gaghị aka ya na-asaịdị ebe ndị mmadụ nọ. Nwaanyị a na-awa ọjị ebe nwoke nọ ya. Nwoke ekwesịkwana ịta ọjị nwaanyị wara. Nwaanyị a na-ekwe nwoke n'aka. Nwaanyị na-ekwe nwoke n'aka. Ihe mgbe mbụ ụmụ nwaanyị na-anọkarị na nsọ ha mgbe niile makwa amakwa eme onye ma nke afọ na-arụ. Oge ahụ ndị mgbe ị ga-apụtasị nwaanyị nọ na nsọ, onye anyị nọ na nsọ. Nwoke a na-ekwe nwaanyị n'aka. Ịghọtara? Inwe ike kwere aka ọ bụrụ na onye ikwe n'aka nọ na nsọ. Ọ bụ ya kpatara mgbe mbụ nwaaka enweghị na-ekwe nwaanyị n'aka. Adị ikwe n'aka na ọ dị ka mmekọ. Ọnọdụ ka mmekọ. Onye Igbo a na-eri anụ na-agba ọbara. Ejikwa onye agwọ ọgwụ. Anụ a na-eri onye Igbo ga-eri iwe anụ gbara ọchụ. Tupu gị iri anụ, ọgwụ na ọ na-anwụ anwụ, tinye ya mma n'olu ka ọ gbapụ ọbara. Na ọbara bụ ndụ. Onye Igbo a na-eri anụ na-agba ọbara. Ọ bụrụ na iwe onye Igbo na ị na-eri anụ na-agba ọbara, kwụsị ya taa. Anụ onye Igbo na-eri iwe anụ gbara ọbara. Ihe a bụ omenala Igbo. The basic aspect of our omenala.
onye Igbo a na-edina nwanne ya onye Igbo a na-edina nwanne ya onye Igbo a na-ehi ụra n'ala nkịtị. Ịchọọ ihi ụra dịka onye Igbo, ịchọọ ute ma ọ chọọ ihe gbuo n'ala wee dina, ịchọọ ihe dịka akịrịka ma ọ bụ ya tụọ n'ala wee dina. Ị na-aghọta? Ihe a bụ omenala ndị Igbo ka m na-akụzi. Chọkwana ịgba afa, ụfọdụ dibịa anyị na-agba afa n'ala ka dibịa na a na-agba afa. So ọ bụrụ na ị bụ onye Igbo na-esonyere m, share my post ka o jee viral. Ị ga na-amụtakwa ọtụtụ ihe from my post. Ọ nzere bụ nka, onye mmehie ọfọ tigbuo ya.